Ekene kwa m Igbo niile ebe ị na-enene m biko ihe a bụ vidiyo dị oke mkpa nsị ka m wetara unu biko na I want to sound this as a very good observation and it's a very good observer. Biko, when you say you stand for the truth, always know what you stand for. Are you standing for the truth to enlighten people, or you are standing for the truth to destroy what people are building? Or are you standing for the truth to destroy what has a legacy of somebody that has built for many years just because of, to you, it's a normal mistake? Are you standing for the truth because na ichori ekwu okwu? Or are you standing for the truth whereby na ekwu okwu no matter who is involved? Because ikwukwa n'okwu anu ego eziokwu, because I love saying it, Onye Obodo is an antichrist. I have to say it. Because a man saying na aga ụka na etisa ụka. A man forget I can do to Matthias, for example, na Patana speak against Matthias, despite the fact knowing that sometimes not merely Hojo. Even no man and Abon the Ojo united to destroy, but now when they united together in order to even send a Matthias and met home, Matthias had the meter because who among our ancestors worships on Sunday? Who among our ancestors are saying na in a fetu or that Nahama Nyalegaka? But these people stood by him, decided to stand. The second he made the hammer, despite the fact that ke ancestors gi neje akpokuchi ha ya no over 2 hours ebe ha na-eme. Ancestor ga apụta wele microphone na akọcha ihe ndị ọzọ na-eme. Akwa ancestor ga pụta ha goji, ndị nna nna ha pụta ha goji ekpe ekpere unite ya, nwekọ mmanya kwuo okwu ka abalị obodo ụlọ onye ọbụla anaba. Matthias the busy mepe branches everywhere, Lagos, Abuja, Port Harcourt, Enugu, everywhere on here mepe branches agala ọ na-akọ mena anaside mana ndị mmadụ apụta agbadosi ike na Onye Obodo claim no na aga ụka. But sorry to disappoint you guys, because Onye Obodo has become an antichrist. Oboro tele ngo obala before man be witches and wizard. Onye Obodo is now being used by a forces without him not knowing, because one thing about Satan I've come to realize that he will make you think that you know what you are doing while you don't know what you are doing. Exactly now as Onye Obodo nakita, Onye Obodo doesn't know what he is doing. Bible says destroy it not because there's a blessing in it. Onye Obodo na ha na nkoda ajo had, but nobody is trying to talk to him now, because you bully her na tomorrow, because oboro na about now, it's not about tomorrow, we are talking about 10 to 20 years to come in. Now what did you do, what did you say that prompted you to do this thing? Because if you realize in the life of Job, when temptation carried Job, the Bible says and his friends wise men came, they sought all things, check all the laws of life, nature, between heaven and earth, they could not find anything as in a Job violated. That is why his condition kept them dumb for 3 good days. They could not speak anything because they find nothing against Job. But why his predicament be like this? It's for them no one day ya baby bully hana moro because na hakulu okwu. The wife of Job said, Job caused God and die. That does not mean no ya pochukwu ko. But there is a law on this earth, and there's a word that you will speak to God in this life. You will sleep and you will not wake up. When Job said, Job, you know it, say it and die. Onye Obodo is about to make that the same mistake. Let's learn to control our tongue, no matter what. Let's learn to control our tongue. And then in this video, tata. Egbekwana onye ọbụla deceive oge with any false narratives. Ịmara pattern ha ji aga bụ pattern ndị politics ji aga, ịbụ ndị Zion. Pattern ha ji aga bụ achọ some media aids ya bịa dish out lies to public ka ndị public wee believe the gullible people. Okay, watago mana anyị ma nke bụ eziokwu, mara anya nyere ene na anya anọrọ arụ. Na ka nkọlụ gị the main thing na-eselu mbaka and Ebuka Obi are shocked more for this video. Even in back on where you are shocked. How you to cancel well, madam? What you go and verify. Man, I will be calling names. You could verify, yeah. Niti Ebuka Obi assignment. Man, you do an assignment every day. I don't go for nothing. Ogo say na alu olu new na assignment na agbaghariba mekwa video nyekwu na ọzọ ya ma akwu na ụgwọ una oburu at least onye na-akwụ ụgwọ afu value na eweta na Zion onye na-akata na-eri ego dị Zion for nothing bịa na Facebook eme mkpọtụ abụrụ bụ onye ministry mfugebe eziokwu ngwa gị ya
ọsọ si na akwụghị 1 million ebe ọ na-ewe gị owe gị o kwesị iwe gị iwe na eziokwu na-ewe iwe na agwaghị eziokwu ewere gị iwe ominu ogene akparịgo Ebuka Obi ife akparị Odumeje agwaghị Ebuka Obi half of ihe agbagoro Odumeje ka ọrụ na-akọbara Odumeje mgbe onye ka efolo ndị amazafọ Odumeje ndị otu Odumeje ebe ha pụtara na ọdụtọ na ha na-akwụ unu ụgwọ were eburu sọtụ bịa mana akara ime unu ncha niile put together ka ya esu nye eme bụ na kpọọ polisi adụnụ ga ada sign agbaziere unu film agbaziere unu ihe a na-achọkọta akụ unu make any wrong move now ihe a na-achọ ndị ebe njiwara pụta were aka na-abụ na-etu n'obi na-agwa unu ihe any wrong move now Ebuka Obi is a staunch follower of Mbaka then na-agasi adoration ike mecha bido ministry ya na Lagos mecha ya na ndị Lagos steeti gọọmenti na-enwe serious problem bezoro anyị ebe ọ ya nọ and anyị ebe ọ ya nọrọ and that period mpa Ebuka Obi na-aya ezigbo ahụ Ebuka Obi now took the father gbapụrụ Mbaka with complain ihe na-eme Mbaka wee jeburu that mata Ebuka Obi n'isi bịa Lagos n'ọrịa ọgụ a secure anyị that is the time with that act mee Mbaka and Bishop of Lagos wee nwee serious problem wee ban Mbaka from coming to Lagos. Mbaka cannot go to Lagos to hold crusade. Brothers were shaking the last time Mbaka be Lagos hold crusade. But other people na-eje ebe monso na-eje but Mbaka aya batazi Lagos due to na ha believe no Mbaka set up Ebuka Obi. Adipa na Catholic all these ministry prophet say the Catholic in Catholic traditional setting they go against it. You have to say one abia from outsider. Now Father Mbaka took care of Ebuka Obi. Ebuka Obi nweta onwe dị mma mgbe Ebuka Obi je Thanksgiving na nke Mbaka on Monday Thursday I think maybe 216 or 217. Now one of that Monday Thursday ka Mbaka kpọpụta ya tinye na ndị agha eso wee saọkpa wee mechaa wee tasibi obi wee gwabịa ya continue mebe the ministry na Chukwu ji arụ ọrụ gwabịa mechaa kpọrọ ya bụkote n'elu ọta but Ebuka Obi the from onset all the too concerned about onwe ka ya na Mbaka si wee nọkọ ọsecharụ onwe ka ya na Mbaka si wee kwuo okwu ọsecharụ na o ji webe use be ma profile picture Mbaka ma kene so oje mgbe afọ na-eme ekpere Catholic Bishop of Nigeria wee na-ewere Mbaka iwe mana ndị ụka abụrụ ndị ọya bụ apụta n'iru akwụkwọ ekwube especially ndị Catholic ekwube ya a na-ewere Mbaka iwe ọ na-elo so Ebuka Obi wee were picture Mbaka ka onye onwe mgbe olu profile picture Ebuka Obi bụ Mbaka nọ ya ịbịa na ihe gbasara Ebuka Obi na ndị Zion ekobe Mbaka to show you that affiliation onwe with Mbaka there. Then Mbaka na Peter Obi wee nwee that fallout enwe then asịkwa asị họ ndị Bishop of Enugu wee nye Mbaka penance wee mechie the ministry wee si ajebe monastery dị na 1 USA. na ihe ga-ajụ onwe gị bụ ọ bụrụ taa ka Mbaka kwubere okwu ọ bụrụ taa ka Mbaka mebere ife why not that particular one mezie eji wee nye Mbaka penance. Mbaka ekwugo maka Buhari onwere ihe men Mbaka na Chimaroke gbaa awọ onwere ihe men mana mgbe Ebuka Obi bịa na the picture set up ka abịa webebere iwe so penance ya bụ punishment of accumulated anger onwe. Now Father Mbaka accepted his fate jebe USA. Ebuka Obi wee nọrọ ebe ọ nọ wee na-agbara ndị bishọp mba na-agbara ndị bishọp mba. Bishop of Nigeria, Bishop of Enugu never replied Ebuka nketa because ama no nkoyeri no onye na-agbo ka nketa that he will not do nothing because the bishop chele Ebuka Obi echiche like anọrọ ha nọrọ ihe dị ka Attire si ka onye bụ Ebuka Obi anwụfu overnight. Ebuka Obi ma Mbaka wee weta hands ihe na-eme wee put welcome to Ebuka Obi babala Ebuka Obi mba ya sepụ ọnụ na this case na onwere ife gbasara na this case n'ihe a ya kwasị na Bishop ya mba. Ebuka Obi projected this thing to the extent na ndị adoration je merụ riot gaba na nke Bishop
It's a slap on bishop's face. And when you touch one bishop, you have touched the whole bishops in Nigeria. Hey, you don't move away. Father make and the court. Mbaka papa le Ebuka Obi mba. Ebuka Obi wera fa mbaka mba na preach gwa. So most of the adorers in adoration, je be say nke Ebuka Obi, we talk if about extension of. So most of the things mbaka na eme Ebuka Obi ebidokwe. Now, if you waziri mbaka Obi, but after Kambaka Nota, that US bata, many people, well-wishers, friends, some adorers, they are Bebari and Baru. You know, Ebuka Obi never came. Ebuka Obi never went to visit Mbaka after Kambaka, na Shetarazo from USA. Oh no, na comment here. I wish Mbaka is go here. Stop using my name. Now I'm as set up. In a set, when the bishop up, minister Ghana move. The bishop had appear on my own minister another. It could be them on our watch room Mbaka. Mother we do no problem on our watch room. Ojim Mbaka sell Afianki. So Mbaka to na Shietazo. Nke Afi Ebuka Obi Enwurugoko. Now Mbaka a put people call to Ebuka Obi. Ebuka Obi goes to Mbaka. Or does it call Mbaka? Goes to Mbaka. Mbaka boy, you dey pick. Mbaka woro numbers boy o pick. Mbaka we bari is bomba. See, remove my picture. Stop using my name. If you one of the preaching Mbaka nye, mbe this saga video, the second talk oku. I say, stop using my name in defending nonsense. After 2 weeks, Ebuka Obi Miriam Mbaka we boy we use both threats. We say no me obi awa ye jabara maka mgbe aka Ebuka Obi na oji abia wepu my pictures ma kene make imane Ebuka ga to the extreme of ikporo ndị na-akụrụ Mbaka egwu kpọrọ abịa Zion ka akụbali egwu. Imane Ebuka Obi na-eme na setting ya bụ Catholic setting. Obi no na Lagos State, go to Diocese of Lagos, ask any reverend father, ask onye ọbụla efu, go to the office of the bishop. See ya, ke any parish, ke any reverend father, ke any bishop, ke diocese Wonde Zion na azo sifa ngwa mebeno ima na ebia na Zion ana ekpe ekpere ana ekpe chaplet ana ekpe divine mercy statue na idea so de ebe afọ yeri no Catholic na eme fa na eme ya Joafa ke any Catholic church or Catholic diocese mobu bishop mobu father fa kwa afa mara na any Catholic na eme he have to be deceiving people so that open in adoration, no need of going to adoration again. Can never say Zion, no fear. Now, one of the biggest problems Ebuka Obi were, Bonandi ni no Ebuka Obi okirikiri as saboteurs. Follow cholo hani ne hanalo. Most of them they bury you now because most of them can be very loyal to Mbaka. And now Mbaka na Mbaka evidence. Let me tell you, Mbaka me poor no go ni fa na aro na Zion. Nigeria ya wabi ibwa. Mbaka mepo no do ni fa na aro na Zion for you begin Mbaka bogido ku Mbaka chigido no onwe. Let me tell you, Mbaka mara mgbe truth of the matter bụ Ebuka Obi ko send that message mana mara mgbe ofutara fancha and ometara fancha ji we pụọ ya n'ọnụ ndị Zion we binye and ndị Zion mara ha maka na agwa fana Mbaka we pụta ọsọ we gwafa onokwu onye mkpọrọ afọ mana isi na nke nwa ya bụrụ nke nwa. Now propaganda and Zion ji abesikita happen na Mbaka ahugo some native doctors go to come and testify against him. And the Marona, was it at first night or 1st January? Ebuka Obi ejigo nwayọ na agwa ndị na-eso uzie na na-ebi agha na ebe agha asi abịa. All of a sudden Mbaka turn zi na-ebuga agha. Mbaka ji maka gị nwee fallout with the Catholic bishops. All of a sudden turn to the extent to refill mpawe je we so Mbaka mepe ọnụ. Most of you na arụpụ ndị nọ na Zion na eburuko all those things so na burukwe je to ọrụ Mbaka atete Mbaka na abaru fam bo lesson na miya ọnụ ọkwụrụ machi ije ebe a jebe na ebe a onwe ife meru na ebe ahụ welu atete Mbaka ejumuzie Mbaka ji wenye that preaching about arrange a na-alụ. Opening in Lagos, go to the Diocese of Lagos.
mee inquiry ka last Mbaka bịa Lagos abanụ ya jụọ ese jụọ ka why is because of Ebuka Obi and Zion ministry. So Mbaka all of a sudden Mbaka stupzie so low ije wele ego kwụọ ndị mmadụ geti ọkụ ka onye dị ka ọ na-afụ onwe mbụrụ onye oshi any move ọ bụ n'ime ike mma fụga asị onye oshi fụ unu nwe ichebe echiche na onwe ndị akwụrụ ụgwọ aka unu adịghịkwa ọcha onwe ndị unu na-akwụ ụgwọ kịtazi with this saga kịta bụ ihe na-reconcile dị Mbaka with ndị bishop kịta ka ha fụbazi the real truth na onwekwa ihe gbasara Mbaka with Ebuka Obi in the real sense and with this preaching now. So any wrong move from the Zion, Oboka Mbaka ya abịara unu. Even the Catholic community na Nigeria ya abịara unu. Ebuka Obi ama survive kwa ya. Ebuka Obi ma onye na oje send ndị na-eso ozi ya ka ha bịa drop bazie apology kita. Ka e make bezie amend. Mana if ndị Catholic to one day don't dare. Lazarus Muoka was the former President General, Catholic Charismatic Revival at the Renewal before Pull out Jemepe lost choosing, and even a lost choosing, he was an affiliation with Catholic, also on the Zion. And he had been when the Catholic you were, but I have run the I just wagging kitten. Till you make your one critical wrong move. Even Mbe Matthias Ezako, Pare Mbaka, Ebuka Obi be able to call it. Mbaka will call Ebuka Obi. I did not ask you to fight for me. Release that young man. Release that young man. Onye Melissa and Joanna Pota, I had the voice notes and I had the chats. Now Mbaka walk it release here. And then Mbaka Mbaka na amufamu. Ihe na check it out could make any wrong move. I believe me open up online na akologe maka ni bone Zion. Ligi hear from my mouth. Everybody follow we gonna refer na. Eju na agbazu afia. Eju na agbazu afia. Kita ha ya bago biko. Ndị na-akọ iri ana akọ iri. We will expose Mbaka. Mbaka personally bulu mata innocent nisi mgbe Buhari na-achị bịa Abuja settle ya na ka onye Mbaka na-alụbeghị ọgụ abịa ndị a na-akwụ media team Zion assignment bakwa na ozugbo chọkwa no control damage browse one ka ifo how low unu dị. You even one Ebuka Chinwike family man only if on alụ so iso ya one na ministry go see if our business only family an average family man is spending nothing less than 100 and 200,000 a family with only economy mana onye nke aye mechi shop ya wabo na onwe shop na so ya nwanne because onwe ife o na-erite ihe kita dị esoro onye afukwu onyụrụ anya ọgba agbọ even one Ebuka Obi ka bịa ejimie stoop so low to he post video Ebemonso my last 2 years able praise Ebuka Obi post where keta go and watch video. Even the Ebemonso have visited adoration ground back to back since Mbaka Pota. Madam Ebuka Obi abiabe onye na abom pia onye Mbaka to drop other statements. Stop using my name in defending nonsense. Remove my name from it. But that was not afa. I know saying na mogu. Send the wrong game. Here be here na serefa. Ebuka Obi with propaganda. No one then actually high and mighty. Yeah. The members are saying, oh, they will not get you. Daddy, they will not get you. I dare Ebuka Obi and the Zion. Hapa kwa Mbaka for some of Worupa Mbaka. Figure picture Mbaka. Mobi abia. Imo kose praise Mbaka before. Yabia pupu also. Can we just pull Zion? He had a tune kita couldn't make any wrong move. If I need tune now, couldn't make any wrong move. If you don't know one with monopoly of police and DSS and FBI and BBC, I don't know one monopoly.
ihe na-echeku unu make any wrong move. So ndị afọ a na-akwụ ụgwọ ihe bụ assignment. Go back to work, do research. Unu kwesịrị mfu onye obodo uche abịa na arụ ozugbo. Ị na-aghọta? Come on and do your research. Na na-akwụ gị ụgwọ. Anyị akwụ gị never na-eme nothing. I will keep telling you the truth. I don't want to die in a dim. You know what?